ga-ego nwa bụzi ifo ọmụlụ nwa n'ụwa dịka ọzụma nwa ga-ego ọmụlụ nwa n'ụwa dịka ọzụma nwa ọmụlụ nwa ezu ọnụ nwunye n'ụnụnụ ahụ na nwa wụzi ifeọma maka na oluzie mgbe di na nwunye ha anawo na nka ọwụzụ ụmụ ha mụrụ ya eji na-emezi ọnwụ na nka kanjezie n'ụzọ malegile eze nunu ahụ kanje ekene nwanne m nunu ahụ onyezi ka nne ji ikene ezi n'ụzọ maligi aka onye wetalụ eze ọmọgọ aka onye wetalụ eze ọmọgọ Mr. Nnamdi Osaji aka onye wetalụ eze ọmọgọ aka onye wetara n'ọgbachi nwanne mmadụ n'ọnọsọ bilia CEO FC Enterprises aka onye wetara na Minnesota USA oke mmasị ọgbachi eje n'ọsọmara ọgbachi ya ụmụ otu ọsọmali gilezi udokwu ndị ọgbalụ ji eme ọnụ na Amerịka afụ nwa cheta nna nnụ nwanne mmadụ n'ụlọọsọ bilia ayaraba ezigbo nwa late Chief Patrick Enebeli Osaji asị ka ọ bụrụ n'ọgbara asị ka ọ bụrụ n'ọsọmali igilezi ya na Mrs. Kate Osaji ọbịageri a nwanyị aba
ọra na kwudi ya n'ilu osodi eme nwanyị ọma anya na-ekene ụmụ Chukwu ji chọziawa mmanya n'ụwa Chimamaka ya na Obi Eze Osaji Nnamdi Osaji ọsị ka ikeneziela ezigbo ụmụnne ya Mr. Anayo Kennedy Osaji Azubiko Osaji nwanne mmadụ n'ụlọ Afgas Interviews Mrs. Nneka Osaji Onyebuchi Osaji Nkechinyere Osaji aka onye wetalụ eze ọmọgọ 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 Nnamdi wesika ikenezieli ya ezigbo ndị oyi ya ndị bi na United States of America Dr. Leze Mejọ Modokwu mmadụ n'ụlọọsọ bilia oke nwa na-akpa na mụ ọsọmala Chairman Ogboru Development Union California branch onye omelu na ndị une ugwu odogwu n'ọsọ bilia Sir Greg Nkwọcha onye omesi Enugu ugwu eje Kenechukwu Mora ọkụ na-agba ọzara na Nọfịa na Anambra steeti Nnaọma Eze na-agụ mma eji eji ọgụ akwa na Jakarta Indonesia gobis Chief Chimobi Nnolue Ọmalefi ụla onye ọmasị Owerri ji Barrister Stanley Chukwudogwu mmadụ ọnọnịafọ ezi oyi dịka nwanne n'Enugu Kenneth Ụba Emeka Ume ndị Lagos Base aka onye wetalụ eze ọmọgọ aka onye wetalụ eze ọmọgọ aka onye wetalụ eze ọmọgọ